n'isi mbido ugbu anyị ga-etinye ihe ndị a na ihe ogige onyonyo. So we're going to record it, but when you start reading, we're going to stop recording because I want everybody to feel free to read. I sent this thing out. I told you guys to practice your reading, and I hope you did. So everybody will get time to read. So make sure you're ready for that. Chiamaka, kedu ka ị mere? Ọfụma. Okay. Ndị etu ihe ị na-emechi aga ị bịabeghị akwụkwọ ka ị bịaghị akwụkwọ izu gara aga gịnị mere? Gwa ya ọzọ biko. Ị bịaghị akwụkwọ izu gara aga, meaning you didn't come to class last week. Oh, Akwụkwọ izu gara aga. are you asking me why I didn't come to class? So gịnị mere na ị bịaghị akwụkwọ? You know how to say it in Igbo? Just try. Just try and let me see how you're going to say it. Try your best. Somebody's TV is on. Please, can you put it off? If you know your TV is on, put it off. And you don't even need to mute yourself because you are in this class, you need to keep focus. Okay, Chiamaka, I don't know how to say it. Okay, let me get somebody else. Amarachi, kedu ka email? Amarachi Ohio. Adị m mma. Kedu ebe ọ gara ụnyaahụ? Anọ m n'ụlọ. Okay, can you tell me I didn't go anywhere yesterday? O nweghị ebe m gara ụnyaahụ. Okay, daalụ. Elekwanụ Akụnna, kedu ka ị mekwanụ? Adị m mma. Gịnị ka ị na-eme ugbu a? Anọ m na ụlọ akwụkwọ Igbo. Ụlọ akwụkwọ Igbo, okay. Kedụkwanụ ihe ị ga-eme ma emesịa ụlọ akwụkwọ Igbo? Kedu ihe ị ga-eme n'ụlọ mama gị na papa gị? How do you say clean? Aga m echicha ụlọ. Aga m echicha ụlọ. Daalụ. Imesịa ya, kedu ihe ọzọ ị na-aga ime? Did you understand what I asked? Yes. Gịnị ka m jụrụ gị? You said after that, what are you gonna do? Okay, so gịnị ka ị na-aga ime ma ichichacha ụlọ? Gịnị ọzọ ka ị na-aga ime? Nye mama gị aka. Aga m chite nri. Ị ga-eshi nri? Daalụ. Ka m si Obi, ka m si. Kedu ihe ị mere tata? Emere m. Ka m si. Gaa gwa nwanne gị nwoke si ya na anti si ya si ebe ahụ pụọ, ya gakwu mama gị na ị nọ n'ụlọ akwụkwọ Igbo. Ngwa gawa, gaa gwa ya ihe m kwuru. Gaa gwa nwanne gị nwoke na anyị achọghị ka o mee mkpọtụ, ya gawa gaa nọnyere mama gị. Tell your brother to go stay with your mom. You're in the class. Okay. Zikora! No. Kamsi, pause your this and go talk to your brother. Emeka, kedu ka ị mere? Adị mma. Kekwanụ ka mama gị na papa gị mere? Mama m na papa m dị mma. Okay. Ụmụnne gị kwanụ, kedu ebe ha gara? Ha dị mma. Ebee ka ha gara? Oh, what did you ask you, Emeka? Gịnị ka m jụrụ gị, Emeka? I say ụmụnne gị ebee ka ha gara? Oh, siblings. Yeah, ebee ka ha gara?
What Like, did I where are say? they? Where did they go? If they didn't go anywhere, I respond to me. If they went somewhere, respond to me. So ụmụnne gị ebee ka ha gara? I'm thinking. Ụmụnne m na ụlọ. Ụmụnne m nọ na ụlọ. Oh, ụmụnne m nọ na ụlọ. Yeah, it means they are home, okay? Or you can say ụmụnne m enweghị ebe ha gara, so but you said it right. Ụmụnne m nọ na ụlọ. Okay, kedụkwa n'ebe mama gị nọ? Wait, how do I say that she's in Florida? Mama m gara Florida. My mom got no, not Florida. No, okay. You can say my mom no na Florida, but she doesn't live here. Or you can say she went, right? My Oh. mom gara Florida. But if you say my mom no na Florida, means that's where she lives. So, but if you want to say my mom gara Florida, means she or he went to hospital. So that My mom got Florida. Florida. There you go. So when you're trying to say somebody went somewhere or somebody lives somewhere, there are two different things. Okay, so I want you to know that. Jacob Nwosu. Jacob, kedu ka ị mere tata? Jacob, kedu ka ị mere tata? Adị m mma. Okay. Kedu ka papa gị mere? Adị mma. Mama gị kwanụ, kedu ebe ọ gara? Nigeria. Ebe mama gị gara? Ebe ka mama Nigeria. gị gara? Nigeria. My mom gara. I want you to make a sentence. My mom gara Nigeria. You see, so that's how you make a sentence. You can't just say something. So I want you to make a sentence, okay? That's how you do that, all right? Okay. Kedụkwanụ ihe ị ga-eme ma imechie ụlọ akwụkwọ Igbo? Aga Kedu m ihe eri ị ga-eme ma inye. imechie ụlọ akwụkwọ Igbo? Aga m eri inye. Ị ga-eri nri. Kedu onye shiri nri na-aga iri? Nwanne m. Okay, make a sentence, Jacob. Nwanne m shiri nri na-aga iri, okay? I want you to make a sentence. Make a sentence for me. Nwanne m shiri nri. Okay, daalụ. Let me see. Kamsi, ị gwala nwanne gị nwoke ka ọ ghara ime mkpọtụ? Agwara m ha. Okay, Kamsi, go. Is your mama gị ọ nọ n'ụlọ? Mba. Papa gị ọ nọ ya? Mba. Okay, Kamsi, pause yourself again. Tell Zikora that Auntie said he needs to get out of your room so that he will do your class, okay? Tell him Auntie don't want him to come to your room. Okay. All right, daalụ. Kedu onye m na-ekwubere? Ralụ? Ralụ n'ebe a, Ralụ kedu? Ọ dị mma. Okay. Ugbu a ka ị na-abịa. Anọ m n'ụlọ m. Ị nọ n'ụlọ gị? Okay. Okay. Kedu ihe ị na-emekwanụ n'ụlọ gị? A na-eme Igbo class. Kekwanụ Akwụkwọ ụmụnne Igbo. gị kwanụ ahụ ọ dịkwa onye ọbụla? Isi gị na Ahụ ọ dịkwa ụmụnne gị? you were lagging a bit. I can't hear you. Ahụ ọ dịkwa ụmụnne gị? Ka anyị Ne nne m ahụ ọ dịkwa ụmụnne gị? ọ dịkwa ụmụnne gị? Nne m If dị I mma. say na ahụ ọ dịkwa gị, gịnị ka m kwuru Ralụ? I said, are you Is your well? mom? No, Yeah. are you well? So
When somebody say you, are you okay? Are you feeling okay? Are you well? So it means aho the kwagi, meaning you're not sick. So if you're well, you say aho them. If you're not well, you say aho adegem, which means I'm not feeling well. So I'm feeling well is that aho them. Water. Oh, so name them. No, not to nega. So omunnege, gino omunnege. Umunnege or your siblings. Aho odekwa umunne Oh, umunne. umune. Umune Umunne. children. Yeah, means your siblings. Yeah. Okay, so So how do you respond to me uh, now? Hadima. Aho de ha. So you need Ahudiha. to respond like that. Yeah. Ahudiha. Daalụ. Uchenna na Ikenna. Uchenna, kedu ka email? Uchenna, kedu ka email? Uchenna ọ n'ebe ahụ? Kedu ka ị mere tata? Anyị dị mma. Asị m, kedu ka ị mere tata? I didn't say kedu ka unu mere. I said kedu ka ị mere? Ọ dị mma. Gịnị ka ị na-eme ugbu a? Uchenna, gịnị ka ị na-eme? Uchenna ọ n'ebe ahụ? Ee, Gịnị ka ị na-eme ugbu a? anụ ọnụ. Ị na-asa ọnụ? Gịnị ka ị minu na ị na-asa? Ugbu a ka ị na-asa ọnụ? Kedu ka ị ga-esi na-asa ọnụ nọrọkwa n'Igbo klaasị? Mba, Gịnị ka ị sị na ị na-eme? Uchenna, gịnị ka ị sị na ị na-eme? Ikenna, kedu ebe ị gara? anọ m ebe a. Okay. Ị riri nri ụtụtụ tata? Ee, Gịnị ka ị riri? ana m eri cereal. No, when you say ana m eri, I say gịnị ka ị riri? When you say ana m eri, means you're eating it now. So how do you say I ate cereal? Eriri Uh-huh. So you need to pay attention to what you're saying. Eriri m cereal. Okay. Gịnị ka ị ga-erikwanụ n'ehihie? Ehihie amaghị means afternoon. Emabeghị. amaghị. Okay. Daalụ. Okay, daalụ. Okay, everybody, we're going to do the reading. And the reading I told you guys to practice, I hope you did. Because I'm going to let everybody read. I won't say anything. I want to see you guys reading it fluently. And I said, if you have problem, you can consult me. But nobody asked me any question, which means you guys know it already, which means you were able to read it without any problem. Okay, so I need the first person to volunteer to read it. Don't volunteer, then I'm going to appoint someone to do it. Okay, so I'm Ọmụ sharing. Huh? ọmụ Okay, mere gịnị? Ikenna ka ọ bụ Uchenna? Ikenna. Ị chọrọ ịgụkwa ya? Ee, Okay, ngwa Ikenna, ngwa gụọrọ anyị ya. So I'm going to stop recording so that you guys will feel free to read. Okay, so 1 second, let me stop recording. I don't want anybody to feel shy.